Ọ bụrụ na onye homo makwa na nwaanyị na-arụ aka batara gị n'ezinụlọ gị, ebe ọ wụla i si pụta n'ala Igbo, mgbe ọ bụla ọ nwụrụ, maka ha na-aka nka ala ịchọ onye ụrọ, mgbe ọ wụla ọ nwụrụ, gbaa mbọ hụta na a ga-agwa ya aka. Gbaa mbọ, ihe ọma ị ga-emere ya wụ hụta na a ga-agwa ya aka. Asị m, onye homo, onye na-arụ aka, ọ bụrụ bata n'ezinụlọ gị, ebe ọ wụla i si bịa n'ala Igbo, nwụọ, gbaa mbọ ka a gwa ya aka, ka ọ dịrị ya mfe n'ụwa ọzọ ọ na-abịa. Isiokwu m n'ụbọchị nke taa bụ ekike ụwa. O nwere ụdị ndụ ị ga-ebi na ndụ a, ọ bụrụ na ị laa ma a gwa gị aka, ị bịa ụwa ọzọ, ga-ebidogoro riwegoro ụgwọ ọlụ ọlụ ị lụrụ n'ụwa gị nke mbụ. Ọ dị ụdị ndụ, ọ dị ọtụtụ ndị nna anyị ndị nwụrụ n'ike, kpara ike lara n'ike. Ọ wụ na ha pụta n'ụwa nke ugbu a, ike ha kpara n'ụwa nke mbụ ha na-akwagharị ha ebe a. Ọ ya mere o ji dịkwana mkpa na ị ga na-aga n'afa dịka onye Igbo, maka o nwere ọtụtụ ihe na-esogbu gị dịka onye Igbo na ụdị ihe i ji aka gị mete n'ụwa nke a. Ihe m na-asụ Igbo, ihe m ji na-asụ Igbo nwunye izu ka mma na nneji na a ga-esi n'ụlọ mara mma pụọla ama. Onye Igbo, a na-ekwu okwu ala Igbo, ịchọ ịmata ala Igbo, were echiche gị na anya gị wepụ ndị nọ na mmadụ nọ n'ala Igbo, chewe echiche ala Igbo. Ala Igbo wụ ala ahụ edotere n'elu nkume ahụ eji ọfọ na ogu wuo, eziokwu na ikpe ziri ezi. Ndị nke hụkwara n'ala Igbo, ọ wụ na ị hụ ebe nwoke na nwoke na-agbado ibe ya, ha wụghị ọ ndị Igbo nke ugbu a, Igbo gbara ọhụụ, ọ wụghị ezigbo ndị Igbo. Ọ wụla akọwa akụkọ ndị Igbo, o nwere ụdị akụkọ a ga-akọ ga mara na ọ ndị Igbo ka a na-ekwu okwu ya. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mma nụ! Ekelere m ọha nwe eze, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ! A sị m n'isiokwu m n'ụbọchị nke taa bụ ekike ụwa. Ọtụtụ n'ime anyị wụ ndị Igbo, ihe na-esogbu anyị wụ ndị lụchara agha, ma agha ekumeku, ma agha Bọma, ma agha Arọ, ma agha Biafra nke echi a. Ọ dị ndị bịara, ndị lara n'ike, ha pụta ụwa ugbu a, ya wụrụ ụdị ike ha kpara n'ụwa nke mbụ ha na-akwagharị ha ebe a. Ọ na-eme mmadụ ala n'ike. A sị m na nsogbu onye Igbo nwere n'ala Igbo, nsogbu onye Igbo nwere na ndụ ya, ọ wụ na ọ dịrị 100, omenala nna ya egbuolere ya 90%, 10 fọrọ afọ ya nwa ka ọ dịrị aka. Ọ dịghị otu onye Igbo ga-esi bie ndụ ka nka rie ụtọ ala Igbo dịka onye Igbo bịara ụwa ala Igbo ma ọ bụghị site n'ime omenala Igbo, maka na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Asị m, tupu anyanwụ ụbọchị nke taa bụ nkwọ ada, ihe ọma ga-emere onye Igbo. Ozi a si Olokoro na-apụta. Gbaa mbọ zee ihe ọwụla wụ ihe wụ imete na ndụ a, ịpụta ụwa ọzọ ihe enyeghị nsogbu, maka na onye nwụrụ anwụ n'ala ụwa ọzọ. Ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma nụ!